Ndị be anyị ekene m unu nke onye chiri ya zere. Ekpere mbụ na ọ ga-adịrị nwoke mma dịkwazịrị nwaanyị na mma. Anyị ga na-eje eje na-abata ngwa anyị ji eko agaghị akọ mụ na gị. Ụzọ anyị ga-abụ ụzọ mmiri nwanne m, ọ gaghị abụ ụzọ nkụ. Anyị gbuo n'aka nri anyị ga-egbute mma, anyị gbuo n'aka ekpe anyị ga-egbute mma. Aka m bụkwa nwanne ụlọ nwaanyị Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'iru akwụkwọ abụmụta asụsụ Igbo. Biko ọ bụrụ na ị naghị esonyere m, gbanị ya na-esonye m n'iru akwụkwọ abụmụta asụsụ Igbo. Ọ bụkwanụ mmadụ ka eji aka. Cheta na anyị ka nọkwa na nnyocha akwụkwọ abụ isi akwụ dara n'ala, na ebe anyị kwụsịrị bụ oge a sị na ọgụ ebiela, onye ọbụla wee na-achọ ụzọ ebe o si wee bịa. E wee kwuo na amaghị ma ndị hapụrụ di ha wee gbapụ na di ha aka ga-anabatakwa ha ọzọ. N'ezie, ọ dị Chike ka na nrọ, di ya ka ọ bụ na ihe, maka na ihe anya ya na-ahụ karịrị ya, ebe ọ na-ahụ ọtụtụ ndị mmadụ na-akwa ngwongwo na-achọ ụzọ ha, mana ha na-ele kaptịn ahụ o binyere ka ha mara ihe ọ ga-eme, mana kaptịn emeghị ihe ọbụla, ọ gwakwaghị ha ihe ọbụla. Naanị ihe ọ na-eme bụ o si n'otu ahịrị nke kwụrụ gagharịsịa, o si na nke a fete na nke ọzọ. Ọ nakata oneni anya n'elu, oneni anya n'ala, o tie ụkwụ n'ala, o werie aka elu na-eche ihe mmadụ amaghị. Ebe ahụ ọ nọ na-ele anya, ọ hụrụ ka ọ nọkata, ọ pụọ n'okporo ụzọ, ọ hụ ka ndị mmadụ na-agba n'ala. Ọ hụrụ ma ndị ebere ụkwụ ma ndị ebere aka. Nke a wee wute ya. O wee n'uche ya, o wee na-eche na ndị a ebere ụkwụ na aka na ọ bụghị otu a ka ha dị tupu ha wee gaba ya bụ ọgụ. Mana ugbu a ụfọdụ nwere ụkwụ abụọ ma ha enweghị aka, ụfọdụ nwere aka mana ha enweghị ụkwụ, ụfọdụ ka ebere mkpịsị aka. O wee bụrụ ihe ọgụ na-eweta. N'ezie, ụjọ ọgụ anaghị adị ka ọlịla ya. Ihe a ka kaptịn a na-eche n'ime obi ya. N'akụkụ nke ya, ha dị atọ wee gaa ya bụ ọgụ, mana ugbu a so naanị ya fọdụziri n'afọ nne ya. Ọ nọkata ole anya n'aka ebe a gbara ya egbe, o huo ya aka. O wee nọkata kpọọ otu onye ndị ahụ na-eso wee sị ya ha butere ya mmanya ọkụ ya debere n'elu okpokoro. Ha wee butere ya mmanya ọkụ ahụ, o wee na-aṅụ mmanya ọkụ ahụ. Ka ọ na-aṅụ ya bụ mmanya ọkụ, o wepụtara egbe akpa ya debe n'akụkụ ya na-aṅụ ya bụ mmanya. Ọ ṅụkata mmanya ahụ, okpudokata ihu n'ala, o bunie iru ya elu bịa na-atamu n'ime onwe ya. Mgbe nke a na-emezi, Chike na ndị otu ya nọ na-enyo ya anya na oghere windo. Mgbe ha hụziri otu nna ha ukwu sizi eme, ha wee kwuo na ọ dị ka nna ha ukwu ọ chọrọ iji aka ya gbagbu onwe ya. Ha wee gakwuru ya ebe ọ nọ. Aga m adọbiri ya ebe a. Cheta na-esonyere m ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ abụ isi akwụ dara n'ala. Aka m bụkwa nwanne ụlọ nwaanyị Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo. Ka ya bụ ọhịa dị ka ọ bụ na-enwe amaghị ya ụbọchị nta, ka anyị chụọ na owere nchi. Ndewonu, ka o mesịa.